Good morning, good afternoon, and good evening, depending where you're watching me from. I still remain your brother, Ebuka TV. Onyameno Gamwa to Omune Becha. Because onwe ife nchoro ka unu nenegodi. Onwe video Jpac imene nchoko unu nenele vida. That day, when I fu ebe engineer CC Obi na ebe ekpere, ono n'ime wilderness na ebe ekpere. So in that dream mbia ya gent na ekpere ahụ na-ekpe. Ọ bụrụ na ekpe ekpere fervently ka ejime hapụ ịnụ nwaanyị. Hey! Na-ekpesi ekpere ike ka ejime hapụ ịnụ nwaanyị. Akwụna watch there. Jpac. Ogo kwungwa gị before nchekwa ma ijige na-arụ ọrụ. Mana ịchọghị iji arụ ọrụ. Ị na-achọ Facebook money. Jpac ebere gị na-emere m. He na go nwoke ibe gị. How will it the implication of what he said? Jpac on him the implication if he na-ekwu. Ị na-ekwu na ịrọ nrọ, ndị mmadụ nọ na-ege gị ntị. So if ị na-akọwa na CC Obi na-achọ ka Ebuka nwụọ ka o rie ya ekpe. Ọ na-ịma na ebe ị na-aga. Idebe ahụ na ị na-arọ nrọ. Jpac, were ka m gbọọ gị. Ị na-achụ ego Facebook na-achọ iti onwe gị na trouble. Agwụgo gị je ka ịrụ agwụ na village unu. Maka ama m na agwụ na akpa gị. Rụọ agwụ na village unu. Ọ ife ngwa gị na ọnwụ okwu ngwụ last time. Jee na village unu rụọ agwụ ka ịma ma ihe a na-eme gị ọ ga-ahapụ gị. Mana ọnwụ na ịchọ ịrụ agwụ jekwuru ofu pastọ ma ihe ọ na-eme ma ọ reverend fada gwa ekpere gị ekpere maka ife na-eso gị dị too much. And ife a nwere gị kpagide gị tinye na trouble. I'm telling you, look at okwu ị na-ekwu ka onye eche m ebe na family. Ọwụzi niile ka nwoke dị ka ị ga na-ekwu. Onye bago family nwere ife ọ kwesịrị na-atazi okwu ire before okwu. Ịchọ ite okwu eze. You're no longer a kid. N'ihi na agwa ejima mmadụ. Ị mara ọnwụ na ụmụazị ka ị gwara ya kịta. Ha o nwere ike ha anyobe onwe enyowe. Thank God na they are grown up. Lugoro ihe okenye lụrụ nwaanyị dị ka gị na-ekwu iri na ihu akwụkwọ. Ị na-etebe na ụdị na ịrọrọ nrọ na ụdị na ịrọrọ Jpac ihe eti ikwu onwe gị na nsogbu. Capital anyị na-azọ ga n'ozugbo ya. Capital anyị na-azọ ga n'ozugbo ya. Nke ọwụ na ikwute gịta n'isi gị. Onwe ị na-eme gị n'isi. Anụ m ka ị na-ekwu mbọsị a na ekwụsịgo ịdrag mmadụ na ekwụsịgo nke a. So unu na-adrag Ebuka unu ama emezi content. Ị na-achị grow page gị. So without Ebuka ime grow page again. Be careful Jpac. Ihe eti ikwu onwe gị na trouble. Ihe eti onwe gị na trouble. Iwu ọcha mgbe gị na oge echi nwere problem. Ndị niile na-akpọ ka abịa help gị. Nobody come. That is to show you na so na keke kwu. Igbo bebi ọkụ kpọọ ihe niile na-akpọ kpọọ anọ m mgbe gị na onye a na-aza kọlụ. Akwa gị na ihe ọnwụ na ị na-ekwu gị na oge echi babe na gị akpọsikwa n'afọ ya na anything. Or idibe ya nwara na onye ọnwụ na-ahapụgo gị. Even your page or you notice that you have lose it all. Page go away if page gị na-agwa gị. If I'm you, you may make it and well. Low down, join on content in my name. Can the mother flotter na Facebook? Can that body flotter him in a Facebook? Still, he can't go if don't you know that they're losing it all? Oh, I will tell you. Jpac, Mano will go. I told you, come watch, Manu take it in the name. Kissy Gary put it in Sobu. Kira Gary taking out Sobu. Oh, he came out the implication of the Yakun. He didn't put it around Netioku. No dinner, na CC Obi need that can do one there which web gobi. Imogafine Jpac. Be careful. Ewu Joseph on your counter. Joseph on your counter in out of town when I wag Roga and what goes to working before long when you get on in the body. Roga and work is in a town or to a China when you get on Nigeria. No one did na yojo wine. Roga hero time when they're not town you see the China. You know, it are two down now. If it was funny, maybe Joseph on your counter. Jpac mo don't work if not say before happen get if you easy guy he dey okay when they go work Igbo maka na na-achọ ego Facebook ị na-achọ ego Facebook nna m so onye na debere isi aka were ko work Igbo nwere ka akọchọ aka Igbo na isi omeso weta onye na debere isi aka were ko work Igbo o nwere ka akọchọ aka Igbo omeso weta
ilu ka m tọrọ gị. Jpac wepụ aka ebe anyị na-arụ aka na ntụ dị ya. Jpac ifere ebe anyị na-arụ aka ntụ dị ya. Wepụ aka ebe ahụ. Otu aka m ekwudebe. I still remain your brother Ebuka TV onye amị na ụga ngwa ka emesịa nụ.